Mike, the band again. Remember, then I Mike. Atai Mike. Atai microphone. Almighty God, the everlasting Father, you created man from the air to the mortal. But your spirit lives in him forever. Consecrate this grave. Make it to be the abode of those who love you, who trusted in you. Help us to inherit your glory and mercy in your kingdom with faith in Jesus Christ. Therefore, I dedicate this grave to be a resting place for our mother, Mrs. Caroline, for a moment until the trumpet shall sound. In the name of God the Father, Amen. And of the Son, Amen. And of the Holy Spirit. Amen. You can do now. Balance.
Ya ga-azụ ọkpa n'isi ya. Anyị matara na asị na akwaturu ụlọ nke ụwa bụ ụlọ ikwu anyị. Anyị nwere ụlọ ewuru nke sitere na Chineke, ụlọ a na-ejighị aka wuo nke dị ebighị ebi n'eluigwe, ebe ọ masịrị Chineke nke pụrụ ime ihe niile ka o si n'ebere ukwu ya kpọrọ mkpụrụ obi nke nwanne anyị nwanyị Mrs. Caroline Nweze nke anyị hụrụ n'anya, onye hapụrụ anyị na-anaje, anyị na-ewere ahụ ya nye aja nara aja. Ntụ rara ntụ, uzuzu rara uzuzu. Okay, sir. Olileanya nke eji ya aka ewekwara anya banyere mbilite n'ọnwụ, ịba na ndụ ebighị ebi site n'onye nwe anyị na onye nzọpụta anyị Jizọs Kraịst, onye ga-eme ka ahụ nke ọnọdụ dị ala nke anyị ka o nwee oyiyi ọhụụ, ka ya na ahụ nke ebube ya wee nwekọọ otu ụdị dịka ike ya si dị nke uche, ma ọbụna ido ihe niile na ụkpụrụ onwe ya. N'olu ka o si n'eluigwe daa sị m, site n'ugbu a ngọzi ga-adịrị ndị nwụrụ n'ime onye nwe anyị. Mmụọ nsọ wee sị ka ha bụrụ ndị a gọziri agọzi, ezie ka ha wee si na ndọgbu niile ha dọgburu onwe ha n'ọnụ zuru ike. Gị bụ eze nke otuto, gị bụ Kraịst, gị bụ ọkpara ebighị ebi nke Nna. Mgbe ị merisịrị ihe mgbu nke ọnwụ, ị meghere alaeze nke eluigwe nye ndị okwukwe dum. Ị na-anọdụ n'aka nri Chineke n'ụtụtụ nke Nna. Anyị kwere na ị ga-abịa ka ị bụrụ onye ikpe anyị. Ya mere, anyị na-ekpere gị, nyere ndị oru gị aka, ndị jiri ọbara gị dị oke ọnụ gbapụta. Mee ka agụkọta ha na ndị nsọ nke gị n'ụtụtụ ebighị site na Jizọs Kraịst onye nwe anyị. Merciful God, the Father of our Lord Jesus Christ, who is the resurrection and the life, in whom whosoever believeth shall live, though he die, and whosoever liveth and believeth in him shall not die eternally. We humbly beseech thee, O Father, to raise us from the death of sin unto the life of righteousness, that when we shall depart this life, we may be found acceptable in thy sight, and receive that blessing which thy well-beloved Son shall pronounce to all that love and fear thee, saying, Come, you blessed children of my Father, receive the kingdom prepared for you from the beginning of the world. Grant us, we beseech thee, O merciful Father, through Jesus Christ, our mediator and Redeemer. Amen. Amen. O God, the strength of the weak, the comfort of the sorrowful, the friend of the lonely, let no sorrow overwhelm thy children, nor agony of heart turn them from thee. Grant that in the patience of hope and the fellowship of Christ, they may continue in thy service and in all godly living, until at length they also attain unto fullness of life before thy face, through Jesus Christ our Lord. Amen. Let us pray. Father Lord, unto your able care we commit the body of your daughter and her family, O Lord. Bless us, Lord. May this death not be a form of disunity in this family. May this funeral not
be any form of disparity in this family. In the name of Jesus Christ. Father, bless those who have come to sympathize with them. As they celebrate life today, lives will keep being celebrated in this family. Amen. In the name of God the Father, in the name of God the Son, in the name of God the Holy Spirit. Amen. Oh, yeah. Oh, Rube Wanyase. Oh, Chiche Nama. Jesus, my Amen. Welcome and according to Jesus Christ. Neuranya Keshina Kabuna. Now, Monson, Irayila, Ere Esruno, Game Mama Caroline, Erikuni Benabatu, Ere is for Christ. To God, nobody left you. Where?
Fading away like the stars of the morning. Fading away like the stars of the morning. Losing the world in a glorious song. Once it was young. Only remember the voice. Only remember. Only remember. Only remember
glory to the Lord, for He commands His Lord, be guided of His grace and most merciful and just to all. Let every nation rise and sing the praises of the mighty King, who rose with the who raised the so blind in love. Praise and glory to the Lord. Hallelujah, amen. Ever be His name alone. Hallelujah, amen. Praise and glory to the Lord. Hallelujah, amen. Ever be His name alone. Hallelujah, amen. Hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah. Praise and glory to the Lord. Hallelujah, amen. Hallelujah, Praise the Lord. hallelujah. Praise the Lord. Ever be His name alone. Hallelujah, amen. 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 Praise and glory to the Lord. Hallelujah, amen. Hallelujah, Praise the Lord. hallelujah. Praise the Lord. Ever be His name alone. Hallelujah, amen. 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 Praise and glory to the Lord. The last time we need
hallelujah, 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 hallelujah. For the Lord God made what hallelujah, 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 hallelujah. Chief. What do you mean? I wish.
Alors, maman, j'aime des gars, d'accord. Parce que je peux. Okay, no choir. Okay, no choir.
Yes.
I saw the daughter now Jesus. I saw you can walk on the day, have to say, I'm not me around the here. I know. Oh, well, that's what I get to go because oh, my get to the bottom, not by the left. There's the guy who was on. No need yes, and when I no space, that place. And was a canopy. I can't. So I made some announcement of one. They did that place. And when I no space in here. So Ngwo Amara family. No, it's not Amara. Yes, here. The number of guys that get away here. No, all guys in the world would then how well all of them. No, also, dear men, get away that place. What about I don't know what all of them here? No, guys in there, and we're all of that place. No, why I'm not scar women. And we're here all of the year. No guy no more boy. I will wear all of them. Here. And the good shepherd will wear all of them. I will wear all of them judiciary. That place where. Yeah, the prayer team of Mama Supado. Olùkọ́ ẹ̀yẹ olùkọ́ ẹ̀yẹ ó kà ó sàkà màmá kan kọ́ sẹ́yẹ olùkọ́ àwòrán ọ̀nọ̀dún yìí. Yàrá ndó church ndó ọ̀zọ́ niile ka enwe ọnọdụ ha nkarọ. Ndị ụmụ onye ya nọ n'azụ azụmahịa nke ha na-eyi nwa ha. Yàrá ndị kwaya kụrụ ka ọ bụrụ na be okenye anyị Ernest ya kụrụ ka anọ. So ndị ọzọ niile tupu ihe nke ọbụla nọkwa ọ kụrụ enwe ya ka aja asị na be ije. Praise the Lord. So ndị chọọchị ihe ha dọrọ ka ọ bịa so ka jikere onye gbakwa ya kpere mmiri wee mgbe ike na niile. Hallelujah. Hallelujah. I get a connection again. And I need again. The way we do that in it. Now, Jesus Christ. Only my I make a connection. I know there are your plan came back with you. Where we no get. Here I just go good weather. I will quite tell one day you why and Mamma you. When you want to make it, now Jesus Christ. Amen. The kind of the guy in the back and if I'm not here, get to any
gọzie ka anyị na-erite ndụ na isi ike n'ime ihe gọzie pụta nke niile ọkọtakwa Chineke kpachie mmadụ kwuru mmadụ n'aha Jizọs amen. Onye ime n'igwe nara ekele dị na-adịnyere anyị n'ihe niile nke anyị na-eme gaa n'ifu na anyị ga-emete nke ọma enweghị abụrụ ihe na-anara otuto mgbe niile ka ebiri aha gị n'aha Jizọs Kraịst onye nwe anyị amen. Cassette. Yeah, let's talk about our course. I love the cassette. Okay, post to message. No, something to pull out.
Yes, he can. Mama Jenny goes on. When you trouble, Mama Jesus says, you go up and trouble, Mama Jesus says, you go. When I'm never born, I didn't even be there. She will not show me. I didn't even go back at all. Jesus, I don't want to show. I don't want to show. We were Sudan. I'm not even we cannot change the world. We cannot change the world. My love, we know Jesus will be good. We know Jesus will be good. I love you. About Jesus, I love you. We know Jesus will be good. We know Jesus will be good. Jesus. Jesus, what you did, teacher, and then I know what I want. What you did, teacher, and then I know what I want. Jesus, Jesus, I told you, I told you, I'm
Onye mgbasa na-ebu ya
Supernatural, unchangeable, feeling of the heart, kingdom prayer, come and real miracle, you're a miracle God. Hey, nice idea. Somebody know what to do. If you just a fellow man, come out from the village, you say. You're a miracle.
Jesus. Yes, it's a I can't go. So that onye ọma na ya nọ US
No, I'm because I'm coming for him to job. Okay, when I can is more than there. So that Darren, I'm representing Butoch School. Never one I was so sure boy I came with it. Opening the way came in on ya. Home from all Aqua. Mr. Felipe, aka Donatia. So, I'm making it on a Butoch over. Macambo, one one name, Morgan, if no one came here, or the easy. Young Maritawaya, or Muma Saro, Adam White, the Chile and one Yanin and I go. Woman, Yanya, like I may make one, I need any miss you. On the way there, and the ocean, and on other. All the any not the other what I need. They can go here. That is in Moya. That is all. They can go here. What came in there? When you speak of what I go buy any one also. I want to Felicity. AKA Donatia. Donatia. You are welcome, sir. Thank you. Yeah, you done it. Mama Nweze. Nweze. It was any unquestioned trauma. We're all going to trauma. We're all going to trauma. That one will go still. No, only one. There's one. I can only hear the car. That's a long government. Tell me about here. I'm a son of so. You are fired out. Come on, Jesus,
I not done the whip. Okay, how to go? Yeah, I ain't pretend the whip. My pretend the whip. I'm going to tell you, I have to have your. I'm going to tell you, have your. Have you go? I know what you want, who what you mean. Because I must also. I'm about to play for that. I need to put in the not coming. Okay, so not to need it. When you open a knock, I'm going to do it all down. Okay, I'll go, man. I'm going to do it. I not talking sorry, it's a different contract. I'm not doing what you said. Then one. Thank you very much. Come on, young man. Come on, young man. Come on, young man. The floor is open. Biko, anyị ji ohere ga-agwa ikwu na ibe na ndị ọgọ na ọha na eze na-agwa agwụchikwara ezi mgbere ọ bụghị dị fri maka onye na-ekwe ya anụ Chineke mere anyị ihe ọma onye anyị ezigbote wela dịrị anyị nọ ọ bụrụ ọdịka ụbọchị nwa na onye a
onye na-agba ya dị ya dị mana ihe a na-ekwu ọkpụkpụ a sị na nnukwu ụzọ na-aga n'ihe ọma ndị gbara dị ha wetara na ụmụ onye akwadoro na ọnụ ọgbọ ụmụ onye kwenyi ụmụ onye kwenyi ụmụ onye kwezuo enekwezuo ndị ọzọ ọbụla dịkwa leti ha wetara na ọgbọ ghọrọ oge a na-afụ ndị badị na-aka egwu ahụ unu bụkwa na enye anyị kọmplimentị kaadị unu egwu unu na-aba n'obi ọkpụkpụ maka echine unu na-agbụ ihe ị na-eri egwu unu niile bụ egwu eji eto Chineke maka nwa ebe nka na egwu na-aba na-ehe ma dụrụ ebe na-eri ya ka na-emefu kpachapụara egwu anaghị ọkpara n'aha Jizọs onye gịzikwa ekiri egwu unu ọkwa nọ na nnukwu ntị ike ọmụmụ ihe oyi n'aha Jizọs ama ndị Chineke nọ n'ihu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ndị gbara dị ihe wetara aka oledi ndị bankị biko ndị bankị ndị dị ihe ụra bụ ike ihe n'ọnụ ọ bụrụ na onwe ndị kadịrị ntị na dịrị njidebe anyị mere ọtụ aka egwu unu na-aba n'ọnụ maka onyepe nwanne m onye nwoke ya oge ụbọchị gbara egwu unu ọ na-anyị na-akwụrịchakwa ọbịa nke iji gotiba yobe n'ego onye na-ewe ego ezi daalụ. I don't know YouTube no. Online YouTube. You don't come by. I got some come happen one sit ka dey here. Did you have to that way? Ano suka niya huwi nga yan? Cholan. Wala niya wa. Why even when you get people like God, what you carry? I think it's later back.
Thank you very much.
Somebody say Baba. Somebody say Baba. Baba, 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 Baba. I didn't connect. I na-eje ọgọ ikwu na ibe ụzọ mmemme okwe anyị ka mere ka ebere n'ihu ụbọchị agụ nwanyị ihe debe anyị kụkwa abịa achị ọgọ nwaanyị ya dị nke ọma anyị na-asị ndị ụlọ ọta alụ If I ever lie to the world, anyị na-asị ndị ụlọ ọta alụ ndị ọka anyị n'Enugu ndị ọka ebe Johann Fraud This is Caroline West. if I ever lie to the world, I can never lie to myself. If I ever lose to the world, CID.
Anyị bụ ndị Ngwo Rocks ya na Ngwo TV. Ọgọ nwoke bụ esiri anyị bịa too. Gwakana anyị wa. Okay. Ha na-anị okay. Yi nwere ikwu maka mama Nweze. Onye isi ọgbakọ akwụnye ihe dịka ya nkwụrụ taa Chineke a dị egwu. Nweze bụ onye Chineke ezigbo nwanyị. Ụmụ ya maara kwetere na ya mụrụ ndị ya ka eweta bụ onye na-ahụ mmadụ niile n'anya, onye na-anaghị akụ okenye ihe ọbụla. Ọ mara ihe pụtara igwe amanye igwe. Ọkwa na m amụta ihe ọzọ n'aka ya, amụta m na igwe adịghị ọnya. O nwere ike si na anyị bụ n'ebe ihe ndị ahụ ọ gwara ịkpachara ọ chekwa ya ọzọ igwe na-adịghị ewe ya bụ ihe m nwere ike ịmụta. Ya mmadụ akwesịghị iji igwe na-eyi ọzọ mụtakwa ya. Amụkeme ihe a na-eme ọyị. Ọgọ nwoke na nwa nwaanyị onwe ihe mmadụ ga-esi asị n'ihe onye oyiri ihe Chineke maara ihe, ọ maara ihe. Ọ lụkwakwa ka mmadụ na-ekiri na onye ihe ọ na-atụghị ya ihe. Chineke ya biko chọrọ ha mma n'ụzọ niile. Ndị ekwenye ka ha mejọọ ya n'ụzọ ọbụla, maka ịgbakọta ikpe Chineke azụ ọgbakọta ya azụ. Mana ama ha anaghị agbakọta Chineke azụ na Chineke anaghị agbakọta ha azụ.
So about ihe niile ha chọrọ n'aka Chineke ha ka enweta. Ihe ha na-agụta abụ nwoke mmiri ihe ha na-agụta. O nwere ike asị ọbọgawo ya ba na-eyi ulo. O nwere ndị chere nọ na blọk plan ube ụbọchị ọka ahụ. Mana ya hụta na Thank you very much. I mean, my grandma, I call you for what I'm Thank you very much. I'm on the Oga to want to present here now. Can you do cover? Excuse. Thank you. Hello, Nino. Actually, present here. Hello, Ian. Hello. I'm not sure about the man. I'm going to one page. The one we made. That's why I can't do here. Papa Palolo, they are Mela Magic, he keep it. I want for you. I didn't want to go. Just look at this Judas. This is my brother. Look at this brother. I'm not doing ever. Just look at this boy. One bottle of mighty bogey there. Mama! Look at this man. Daddy, I don't want to China. How about that boy? That one, that's why we're going enemies. But he will get you enemies. No problem. It's not anyone who will be out. I don't mind that man here.
TV. Ụmụ nwanne ụlọ ndị nọ n'ugbo na-echiri anyị bịa a na-ekiri ihe niile a na-eme taa. Ka sonye n'ihe a na-eme. Maka na anyị ewa. Ewa mbụ Mrs. Blessing Eneta. Dee ihe mmabụ shiwere. Mmabụ ihe mara mma, mmabụ nwaanyị nke mbụ. Ada nwaanyị anya. Ada nwaanyị anya ejupụtere anyị. Ọ dịkwa ka ị na-anụ mba. Ana m anụ Nsụka. Ọ gaba aga ndị ọzọ ga-aga. Ọ dụdocha ihe. Ị nwere ikwu maka ihe nke ekwu maka mma karịa. Mama dị iche na mama. In short, mama kụziere m ịtụkọ ihe. Mama bụ mmadụ ọha niile. Mama nwere obi ọma. Mama nwere obi mgbaghara. Mama nnagide mmadụ. Eyi na ịma na-eme maọbụ na ido n'ihe maọbụ na ịka nwee maka asị nya ka eche ndị ụlọ. Adị mma m chendere ohe. Rie ka nwaanyị, rie ka ụmụ rie ka nọkwa n'elu onye tere ọnwụ ya were. Mama bụ mmadụ ibenye na-adị oke omume. Mama in this vicinity onwe onye na anya dị n'iro. Onye bụ nwaanyị na-enweghị onye na anya dị n'iro. Around up bụ ndị meti onye onweghị onye ya na nwesoro onye na anya na-eke ehwa anya ya ekukwe onye ọmụ nkịtụ na ọbụ mmasị. Apart from mmasị, o nwere ndị ehwa anya bụ ehwa anya na anya na-eke mma ebukwe ma ọ bụkwa na ndị asịrakwe. O nwere onye ndị ọ na-eku eriwo. O nwekwere ehwa na-adị m oke ma ekwuru m mgbe m nọ n'chọọchị. Ehwa ahụ bụ ọ bụ onye ka na-enye. Mama onye ka na-enye ọnụsị na uche na-asị ahụ ayu. Which means uche na-eche onye nyama na onye na-enye na ọka enyenye ntanụ ghọtawo. And because of it, mom is always on her own. Iwu bụ na ọ ka achọ ihe ọ ka eme ka o nweta nke enye. Inye wetukwa ihe juru nke anụ niile, mama ka achọ nke enye na-adị okomi. Ọzọkwa ya bụ mama ejighị ezinụlọ anya achị. Mama invested so much for her family na ụdịna ukwe ma n'ọnwụ ọnya aka ka na-eri the reward of her fruits. Mama. Karịkwara mmarịcha na bụkwara ndị Enugu. Imi nere mma ka nụkwa ebido. Shọt mma ka na-ebido. Mba m kpara m. Ịma bụ Chineke ga-edowe ndị ndụ. Ịmara mma lastịrị. Under than 1 day. Nobody even strength. You work mma. You nwere isi onwe ndị nọ. In short, ihe nwere isi Adaora Nweze n'ezinụlọ anya. Ọrụ m Adaora nwanne m n'ọrụ nwanne onye mụ na anya makụọ n'ihe agọzie si na oge adịrị ọyị. Etetekwa m nwụọ aka nziere nya nrọ maka enwe emewu. Ana m asị Jehova ka na-agọzi ya nwata. Ọ ka na-agọzi ezinụlọ ọnya. Ihe mbikwesị ka anya ngọzi bụ ihe ọ bụ. Ọfụfụ na mbata anya ngọzi. Nsọ ha generation is for blessing. A ka na-agọzi ndị ọzọ maka na ha enwewo more than enough. Jehova ka na-atịghara mmaji of our good heart. Ọ ka adịrị Adaora. Ọ ka adịrị oge echi nwanne m ọyị. In short, ha bụ ndị agọziri ka na-agọzi ndị ọzọ. Onye nwe anyị ka na-echekwube ha. Ọtụtụ ihe na-eme n'ụbọchị ndị a ha anaghị ahụ, ha ka na-anụ ọnụ ntị mana ọ na-abịa nso ha maka gịnị eka Jehova ka adịkwasịrị ha.
ụwa niile si ha mụsịrị ha ji ndekwe ka ha ji na ọ kachacha mkpa bụ Jizọs n'ime ihe niile ha ji nde Jizọs eyi maka na anyị mechakwa anyị fụkwa hafụ nkanụ anyị niile hafụkwa nkanụ anyị ebuo n'ụkwụ Jizọs n'aha Jizọs nye nwaanyị ka na-ekpuchite a na-enye ha anyị ike ndị uche ha ka echi a na-eweletere anyị ya ha dịwelete n'obodo oyibo mama ekenekwe gị maka anyị awa ahụ ka anyị tukwe gị ewa m bụ blessing na energy ndị nwere ewe ji bara ewa etive name oke Ngozi Nweze Ngozi Nweze ikunukwe Ngozi Nweze amaworo niile ebe na o nwekwara egwa ewe ji eji bara gị etive name abụ m Nweze anyị ekenekwe gị take you over. Oh, mama. All right, bye. Darling. I want to see you. Amen. What is that? What is that? Nah, Jesus. He shall be called. Oh, never go.
How many gigabytes? Samson. The weather there is solar. I'm making this station now. Why don't we go there? Yeah, Mike.
na ihe unu na-eme dị ha oyi ha sịrị ma manye obido n'anya chibughewe unu ma nke ụtụtụ nụ ma nke esufe nụ taa ka wee kere ọṅụnụ tinyaba ha niile ọ chịrị
Therefore, additionally to that, again, actually, she boy here and the Jesus Christ.